I want to join I kawa umetoka na share button. I want to join this broadcast. Umetoka na share button. Kawa often share this video. I may enjoy the quietness in when on Facebook these days. I'm not happy. I'm not happy. I'm not happy. If Facebook you do the quiet here. Yeah? I saw to share issues at hand. Yeah? I saw to share issues at hand. Yeah? I'm not enjoying this quietness. This is not the right time for peace. This is not the right time for peace. You want to go? Oga actually uda go. You want to go? Oga actually udo agacha go. Facebook will be a zeketo or quiet. For what? For what? Ka Facebook ye no quiet keta. Yeah? I saw to China issues they jinaka. And we have varieties of issues that hanging na Facebook. You know that go? Ka arrest go Okwuluora And Igbo amahom. We go one a very dark man arrest go Okwuluora And Igbo ezuga amaho. Ka ABJ na Okwuluora okwuchiga na ndị mmadụ ego ha na koje ndị mmadụ na COS ezuga amaho. Achọ nka mmadụ gbaa ma ọkpa n'ana ka mmadụ nke na-eme. Zion Ministry ka na-emezikwa exist. Ka o nwere ike mama nke na-emezi ikpeazụ a Muslim nke na-eme ikpeazụ a. But if na whatever things that is happening, Facebook do too quiet. Facebook do too Alisa Travels Alisa aflongo na Facebook aflongo online now na Alisa biko gbam okwu n'eze onwe ife na-eme na Facebook kịta amahọ ya biko Alisa ana m ajụ biko Okwuluora ndị Igbo kwugo ndị nya na ABJ na koje ego COS akwugo fa ụgwọ fa ọpụ na akwugo ụgwọ Adugo's page. Good afternoon from this side. Alisa Mexico TV biko ana m ajụ unu Okwuluora ndị Igbo na ABJ akwugo ndị ha na koje ego COS ego ha ka Verydarkman otigo Okwuluora ndị Igbo na nga mụnwa wezugo ghara ịma nke na-eme ikpeazụ aghọtara ụmụ kelu the quietness enwe na Facebook. Imagine na eho ife mistakenly to be RNG melu na Prince Tony o njoko. Imagine na noka ife duka ebe 3 weeks ago ka ife amelu na Facebook yesterday melu about Pastor Paul Enenche na mmadụ bịa na church ya ebianye testimony o wee kwuo na that testimony wu fake. Imagine no na Facebook 3 weeks ago ka such thing melu and their favorite news broadcaster yeah mbo Paramount News, their favorite, very powerful to them, very powerful broadcaster yeah, but even in it quiet. Even after emechazielu we shopụta that of a true na that lady graduated from now ozi ndị otu Matthias ụfọdụ ndị omenala bụzi eziokwu ndị na-ayọzi m ayọ na page m that this matter should be put to rest. Na the woman say na ọ chọghị nsogbu, na the woman say na ọ na-akpụgo na ọ chọghị nsogbu. Imagine wee sị for real
So not the possible na you with this kind of sanity na Facebook. So not the possible na you with this kind of this is okay na Facebook. I used to think that not very impossible. You know what I go? Because a long time we have been pleading. Umunne wolu nu nwayo. Umunne wolu nu nwayo. Umunne wolu nu nwayo. Wonu nwayo la cho ofe doko. Manu na ekweho. Manu na ekweho. The very dark man said na no holiday wife jie a file petition maka Okwuluora And Igbo. I am here to ask. Holiday ọdụ na Monday. Holiday ọdụ taa Tuesday. Ka Okwuluora And Igbo jere da na Abuja mụnwa wezuga ama ha biko nke a nwe onye na somebody sanu m ife kwuru no biko somebody sanu m ife ka mmadụ nke na-eme na Facebook do too quiet and I'm beginning to get scared. I'm beginning to get bothered. Biko Matthias Onozukwe Kelechi TV ya nde where do we go from here? Ha kanozukwe na Facebook ka suddenly ha shoptana where they should be going. Odukwe ka after the last broadcast mail odukwe ka ha emechazie shopta actually where they should go and where they are. Mana achọ nka mmadụ doo anya onwere onye na-edo anya what is happening? Am I still in Nigeria? Kanozi na Cameroon, kejewe na Angola, kano na UK, amazgo mgbe njiba plane, amazgo mgbe flight ji wepu, amazgo mgbe nji wede ebe neje, o mmadụ gbalụ ticket. Afu bụ the quietness ya. No matter what it is, look at no those days ka issue of this Fanta. Anya funa the issue of this Fanta na Afioketa. The issue of this Fanta na Afioketa. Anya funa on oduko strange faces, new faces. Wunde na champion the cause of this Fanta. Justice for Fanta. All new faces. Oh, I do go speech. I'm still in Nigeria. Okay, oh, ka mmare chukwu na nna ala hola. Oh, ni nene the case of this Fanta na Afiona. Ifuna. Oh, more like no new people. Wunde ne discuss about this Fanta. Those people know for violence. Kilibe fano. Nda mwende hamu hana achoko. Kilibe fano. Ma apukolo na Facebook ano odu asiko etu a. Because oge mbatara ana ma ayo ndị mmadụ biko no kai wolu no nwayo. Kai wolu kene no nwayo ụmụnne m. Onye biri ibe ebiri. Egbe belu ugo belu. Hasim na ya ebi. Hasim na egbe ya ebe ebelu. Ugolu onye je efewe n'ebe o ebe. Iyokata hase ha biko na ụmụnne m kai wolu no nwayo. Na okonu nwayo ka eji alachi ofe dọkụ. Ha na-aba na ha egbu mmadụ. Na mmadụ eme nka. Na mmadụ anwụkwana. Okwuluora is watching Rangers versus Abia Warriors. Very dirty boy, no good level. He's been overhyped by Umokoko Matthias. Yes, he overhyped gay. You got to go? Ha overhyped the guy. If I melu Ijele ka actually email the guy, mana after the channel the guy that open letter. Okwari mmadụ ka na agwa. Okwari ntị ka na agwa. Okwari ntị ka na agwa. Obviously somebody go send a letter ahụ ndetaria. You got to go? Ofu what is likely to come out of any action or take. Nwa mmadụ wo nwayo kwaile onwe you after all no nne muria on na muria o nwere ikwu o nwere ibe. You got to go? Afụrụ m letter this Ekperima Mary. Afụrụ m letter this Ekperima Mary Dejelu ndị achọrọ inye Okwuluora Ndị Igbo award. Mary do very shameless. Ifele that lady na-eme m. Ndị ọma mbala ono suppose to after that lady where go change that Ada Ọma. Yes. Ono suppose to read the letter. That lady change that Ada Ọma on aza. Imagine Ekperima de tu a ijenara ndị mmadụ ego lie na edezi letter na edejeziri an organization chọrọ inye Okwuluora Ndị Igbo award that they should not give somebody who did not collect any money ego because of ego ilili. So Okwuluora should start suffering for the sin that you committed yourself. Eh? Sometimes amuhom na that lady nwekwara ike ọwụrụ na ịma na nekwa anya ndị be anyị na-ada eche na mgbe ha ya ewori ya na ala awụwa na mmadụ mgbe mmadụ isisara akwa gbafere n'ilo lose control
oge aka ndị be ji a na-agba n'ala aghụghọ na mmadụ kelu ka onye jenalụ ndị mmadụ ego ka o wee meri onye connived with Madam Florence ha ripụ ndị be off na emerụ ha COS unu mebezie COS unu na-eme gbado unu kuchisi ego nọ na koje ndị mmadụ tinye na akpa na-erie ịnọrụzie na-edejeziere organization chọrọ ịnọ onye do completely innocent. The person did not get money. You did not give that person share. Idejeziere organization chọrọ ịnọ Okwuluora And Igbo letter gwa ha that they should leave Okwuluora And Igbo no nwere a criminal case to answer. Then what of you Mary? Kedu if you nwere unu Okwuluora who has never been part of the COS issue? He did not get any 1 naira. Because the first involvement should be if that person has gotten a dime. Yes, that would have been the best indictment. But the person did not get money, but you wrote a letter to the organization. Waha na henye no Okwuluora And Igbo award that no nwere a criminal case. E got to go na hang on his case, on his head, that they should not give him the award. E got to go. Always see our own with that award. Jidofo. All the eventually berashubo. But don't worry. Odega hazi amapumo bi Jidofo. Mfu dego. Ebe chokomilo hanando to have me chalo. Shaking out. For now. Where is Chokomilo? Where do we go from here? Or Shopotago, where to go from here? I am asking. Oh no, Shopotago, where they should go from here. If you not look at the last broadcast mail about this COS, if you not look at a lot, because that day can where we are and where they should be heading to. I told them clearly where they should channel their actions to. That failure to channel their actions to there, it will be effort in futility. I told them that any attempt to channel their actions to the wrong places, it will be effort in futility. It will be waste of effort and waste of equal. You gotta go. So Jidofo, I will go the inconsequential. The inconsequential. You gotta go. I will take a knife for one day. I'll take a knife for one day. Or has the Amapumobi? Ndị balụmba gọọ iyi kago na ndị balụmba ndị ka na-amụ ịba mba n'aka ha ndị ka na-amụ ịga iyi n'aka ha ebe ka ha nọta ha njari na-agbọfisiara ọdụka ngọnwa ka mụtara ọfụ ọdụka ngọnwa iwu a new recruit ịghọtago ọdụka iwu a new recruit ịchọ ka enye history of what has been happening n'ihu akwụkwọ ọ na-ịchọ ka inye a history of what has been happening n'ihu akwụkwọ gwa anyị ka ọlụ ka obi dịghị mma anyị ejistie nunu anyị agwaghị ebe ndị bidoro ka isi eme anyị agwaghị ebe ndị merụ ka isi eme anyị agwaghị ebe ndị na-ekwu ka isi ekwu anyị agwaghị ebe ha nọ today. That is the only way yes you will decide. Do you want to end like them or do you want to ịgbal paracetamol nwụọ mara ife ịghọtago echekwa m na ụfọdụ n'ime ụlọ anyị amanata ife n'ụwa kịta ka m kwetara na indeed action speaks louder than voice. Kịta ka m kwetara that indeed action speaks louder than voice. Ama na ife ụfọdụ na-echekwa kịta awụ ụbọchị ka ha maa na BBC Igbo anyị ekwukwa maka COS and Okwuluora ha mapụtakwa. For now nke Verydarkman efelugo just like every other one. You people should keep paying bloggers. You gotta go. Mumu boy still living in family house. Go see me your family house now. Or this family house somebody day too. Jidofo or this when they are on the hangar of the family house day too. Whatever had a now. Or what I had the hog age and okuma. You gotta go see your family house or Kaiubi. Go see your family house or Kaiubi. You gotta go. Now the rule of marriage, one boy could see in a family house. If I go away no one, you won't win your banuno. One way you define a room ebe yaba. Or will see a family house so very wonderful. Or go to a family house so very whiskey. Get you see where happen chat only nebby anyway on a joko ala more.
onye nna ebi n'eluigwe ọ na-eji ọkụ ala mmụọ ịgba ọrụ ọdụrụ possible ịnọ ịpụta nnọọ inwe nnọọ a family house dịka paradise ịgbarụzie pụọ jebiri na n'ụlọ nwe ka o si wee do because of gono what is the owisi ya wawud anyị ma ndị otu since nji wee mmalụ na ụfọdụ n'ime unu wee gba ọnụ ka ha na-agba nwere ozi ife unu na-ekwu na-emetụ m echekwu nnọọ mmadụ ka ha na m ka echekwu nnọọ ndị mmadụ ka ya na mmadụ na-emekọ ife sinsi ahụ ịghọtago echekwu nnọọ ndị mmadụ ka ha na mmadụ na-emekọ ife sinsi ahụ kedu ebe Chokomilo nọ kedu ebe Madam Edwin nọ kedu ebe Kelechi TV nọ Uchenna egwu atọ ha bụje gbafere na this one kedu ebe unu nọ the more you people continue seeking for justice na the wrong place, the more you people will continue moving around Facebook. All your noise will end on Facebook. What I go? All your why you can't see Uncle Eba? You can't even see Uncle Eba now. Tinu father there now, need father move. Okay, makaniti father is say, oh no, you no anyway. I suppose he joke more. Oh, that is you waiting uncle there. Okay, uncle can one name pam now. Okay, iti father there. The mother so on a ben na ya ho kwanyamwe. On yaki ji waiting uncle. Ka we say okay na be uncle ya ho nyamwe. Okay, mana ọwụrụ na uncle oketa awo $10. Ọwụrụ na uncle oketa awo $10. Iki ibibe ya agwo that you are living in $10 house. Iki ibibe ya agwo. You even prefer to live there for the rest of your life. You got to go. Kogaranya we fe na. The same way can see we gba ndị omenala bụ eziokwu. For as long as no na a channel grievances concern on to the wrong people, you people will end up beating around the bush and you will get tired. Jido of nguna asa. I can only make mockery of what you are saying. Nguna asa and now drop more comment you. On a may drop or one comment after 5 minutes, drop another one. Actually, before man end this broadcast, ka comment 100 or 200 here. Or you nyaka engagement in China page here. Actually, now drop a comment every 1 second, every 2 seconds. Actually, me then I drop that comment. I want your comment na this page. And if fele me wu na kata comment there na this page. If fele ye me wu, if fele ya wu nke ya duko onya nyalo potini ihu. Na yenwa no kata we comment there na this page. E ga na comment every 1 minute drop one comment. Ko ya won na eba 1 hour. Can do show na mu 60 comment from you here. O ya nya ka na boost to engagement page here. In case of wo na ema ho. O na akọwapụ ka Facebook si alụ ọlụ. Akọwapụ ka Facebook si alụ ọlụ. So, ntu akita yesore I lie. No be your uncle's house be this. Any the one nke sakwe or another comment. I lie. Sakwe ye go another comment. Don't worry, onwe nke mmekwu okwu na ekwu m nke supposed ikwu ghọta go. So, as long as na ndị omenala bụ ụzọ eziokwu na ndị where do we go from here in the case of COS? As long as no one shoot ball na the wrong goal post, you people can never score. Highest na score on goal. I said it. Let me tell you the two things these two people na pursue. Agwango, 2 wrong places. Then how do you expect a progress from what they are doing? And I'm sure slippers him. Jenna accuse the wrong person. They follow the wrong person. For as long as they follow that wrong person, I can never get my slippers. I can never get my tropicals from Onya. I can only get what I am looking for when I go to the right place. When I go to the right people who are responsible for what I am looking for.
That is the only way I'm going to get justice, you know. That is the only way I'm going to get justice. I lie. Okay, who opened Facebook page for a nursery school dropout like you? When they find you bad drop out from school. Claim to see to make a drop out from school. Chikas and Nando, they don't tell you. Then you now drop out from school. If they can make it big, one day, when the feds is drop out from school, when the feds is drop out from school, when the feds is here, you gotta go. So now, Ndi Omenala Buze Eziokwu, let me start with them. Half na condition of living Nigerians adịrị okay. Ọkụ adado, mmiri adado, enwere insecurities, enwere unemployment. In fact, enwere everything. Everything. Alexander Joffrey na chọkwa Ijele update. Onwere nke mekwara na ebe Ijele nọ ịma. Ọnụ na Ijele apụtagoro Facebook ya enwere ọkụ. Quietness ni na anyị na-ekwu na Facebook dị. Ọ bụrụ maka na Ijele nọ n'ime. Ife bata anụ ebe niile ji wee nọrọ quiet wụ because na Ijele nwe okpuru nọ n'ime. Ọwụ na Ijele apụtago. Ịmụ na ndị ile ha ya ada agbakọkwa ya aka nkụ. So the update is about Ijele is that Ijele kanonime. Ijele kanonime. Go. Court Ebujelu court hearing yet to I think it should be Friday or 18th. I think it should be 18th. Go. It should be 18th ke Ebujelu. So 18th ya onwe ife melu ka adjourn ikpe ahụ na 18th man or ya ba next month. Alele. So they have mentioned a lot of things according to Matthias. For example, Ofwebe will accident, Ojebaho, he will end up making a very good speech about bad road, but he will end the program with him mocking the people around and also pushing that responsibility to the wrong people, which is the church. Kelunde owoke n'ọlụ ha, he provided all the social amenities. Ma ndị na America ya hapụta na Facebook ile ha na-agba. Ma ndị anọcha na ụmụ western countries ya hapụta na Facebook ile ha na-agba ka ọkpaka. Obodo ahụ nọ na kelunde build obodo ahụ. Obodo ahụ nọ na kelunde grow obodo ahụ. Obodo ahụ nọ na kelunde develop obodo ahụ. Obodo ahụ nọ na kelunde mere obodo ahụ wuri ife today or the government or the church. Then all no government we build that church. We all know government we build that obodo ahụ nọ na government obodo ahụ nọ na enye church ego. All na government obodo ahụ build chala obodo nọ na ka na-ewepụtara ego na-enye church. Will I support the churches? Why ye ejizi bịa Nigeria? Although ka ya say no churches will problem na Nigeria. E what go? If even you say no misplaced priorities. And for as long as they keep scoring at the wrong goalposts, they can never get to anywhere. They can never get to anywhere. Take it from me. Oh, look at that now. All these things. Yeah? Oh, look at that. Yeah, Alexander Jofodal. Oh, look at that. Now, all this noise, look at that. Honey, make you all this why. Now, Hannah channel that energy to the government. For example, Matthias Epiki go this Enugu Express Road. Omena video na Enugu Express Road a ubolone. But the only reason oji he nweta a way forward from video ni na honeme is because na the people on a channel grievances too. Na Enugu Road there is nothing those people can do on that road. For example, the Redeem Church on akpo, Zion Ministry on akpo, Zoo Ministry on akpo, Winners Chapel on akpo, or hanwa ya mayaka na pocket ha wopute ego wejeruo Enugu Express Road or hanwa ya wopute ego na pajeruo ya. The answer is no. Now, what happens no woro no na akpo federal government, na akpo Enugu state government, na akpo Anambra state government. Kedu ife ya eme na ọwụrụ na mmadụ ịta ka ọ na-akpọ
ọ bụrụ kịta anọ mmadụ taa ka ọ na-akpọ ịfụ na ọ bụrụ na ndị mmadụ bido lendeba their voices etu esi eme na Facebook ife mere iji fụ o ji ka Facebook adụ quiet now it's more like they are fighting an unending ọgụ. It cannot end because na ọgụ ahụ ị na-anụ Alex ọgụ ezigbo mmadụ you are welcome. ịghọtago ọ bụrụ na ọgụ ahụ ị na-anụ na onwere onye niile demand something directly from the right person, then oge ọ na-akọrọ for dialogue there will be something to discuss. Okay, as a kịta ka akpọ Matthias na ndị otu dialogue with ndị ụka, what will they bring to the table? Na-enwe accident n'ile adụghọ mma na ọkụ adụghọ na cost of living do high na dollar galerare na nke ahụ eme. What can the church go na ha nọ na table do about it? The only thing they can do about it is what you also can do about it. The only thing church is saying about it, you also can be part of that process. Prince Israel TV. Then, thank you, sir. Then, Kerifija was it the church? Why do you want to stay now? So, can the church lead that thing which you can lead? Every day, getting up on Facebook, yes, we are gradually gaining ground. Give us 10 years from now. Give us 5 years from now. Church will be a thing of the past. So, now your struggle to get Christianity out of Nigeria. Now your struggle to get Christianity out of Igbo land. In your own illusion, in that dream island, you believe that you are making a way forward. But holding your government accountable, you believe in people who can be able to do it better. Wo the church. Is it not? Now, similar to where do we go from here in the case of COS? Now, Matthias Nando Tue, Wo Kelechi TV, Chocolate, Chocomilo, Madam Edwin, Jiswisti, Mada Boizuche Neguato, in Wero page, but Mada Bo, it was a opportunity to share na me page. I know what wonu. Because he do too active. You gotta go. He do too active. Jidofo, if I like, I will go back. If I like, I will not go back. And this a promise. I can never. I can never get hungry like you. That is the answer. You gotta go. You gotta go. Uoma kowo. Ịghọtara mmadụ na-aka ibe ya nwoke na nwoke ha n'ọnụ ọ na event and time mere in the past o gosipụrụ unu na nwoke na-aka ibe na nwoke ha n'ọnụ ọnụ na amapụ. Now Matthias na ndị otu would dissenting ihe ọ na board dị ebe a, but very soon mmegota board wụta maka because I like me da akụzi akwụkwọ ana m like na akụzi akwụkwọ na-ede na board. So by God's grace, all and wait time, Bani Mafia, I will go and buy a board and a pen. A water go koya mpota ne nyuno illustration and a board. Kunu wena water pictorial representation of Ifa and Negu. Matthias Nando to Noka Chocomilo, Uchenna, Gist, Madam Edwin, and on Webe TV. Name them when then the chef Kelechi TV. Call them, name them for me. On to us when now Matthias is seeking for a good life for our people. No bulu ni for name, but at the end of this broadcast, ma wono, ife wo aim ye and objective way. But ojoso shadow ye with this one on. But if onye polon kota nya saba, so let us address him based on if on no. Now, all the concern about the bad condition of our people, and the feel that now the bad condition of our people, no Christianity, we fe ya edosi we fa na eme bai. Now the question is, if it is not Christianity, then who? That is number one. Then abena side Kelechi na Chokomilo ha.
problem how no nwere ụmụazị buy anakoje go COS lie enye ozi ha COS. Now their demand is that say kwuchi ya ụmụazị buy ego COS anaje ha. So the same way si we gwa na that good life Matthias chọrọ kwuru na ọ bụrụ ụka yenye nde buy all government yenye nde buy. Why is he not calling out the government? In the house of Kelechi and Dotwe, I believe we need ego ụmụazị buy ego COS. Kedu onye ji ego ahụ? Mary and Florence. Why are they not calling Mary and Florence? Why are they calling Okwuluora and Ndi Igbo and ABJ, which is the same way Matthias is the churches and the pastors? Are you getting what I am saying? In this whole story, Matthias and his members represent Kelechi and Onwebe TV and the Chokomilo, Madam Edwin. COS money anakojende buy in this case represent bad leadership nde buy in enweta na government here, because na government they provide anything. Now these two people are seeking for something. They want to address something. These two people. Now, what is the church and the pastors doing in the story of Matthias? What is Okwuluora and the ABJ doing in the story of Kelechi and the Chokomilo? The church is not their responsibility to build road. It is not their responsibility to make laws that is going to guide the life of people na that road. Just like into one night nwoke Matthias Isiagu na heavy trucks are supposed to head agbana ife na Nigeria. He is right. He is right. Even na Zambia, you have heavy duty trucks or vehicles. Hana kaza na zozo in the afternoon. So he is right. Now, is it Evangelist Ebukobi called on his responsibility to make those laws? It is not him. It is not him. Only feel can they buy water that na Christianity is not really the way out. You need to sensitize our people by leading by example and the holding government accountable. Our people need 1, 2, 3, or 4 physical something for them to actually know that in other words, hold the government accountable. Accident. Can they buy so na maybe travel waste. Hold our people, our government responsible. Kaha equip our hospital. Go to Indian and American standard. Can the mother ya dewezia humudewe? The mother will say, hey, nifonya neme no maka. Hold our government accountable. Kaha equip our security wing. Bubata machines, bubata science and technology, bubata equipment, and use it to secure our place. Ka crime na complete. Can them mad we man if I in a wezoku? Is it not dissenting Kelechi Haneme? What is Okwuluora and the ABJ doing in your story? The real actors in this game, in this story of COS, who Madam Florence and the Mary. These are the people who go. Edo have a whoop they go because Nafana go. Edo government. Government, a whoop they go. Jidofi, they comment your Fuman, they comment here every 1 minute. Everyone they every 1 minute. You want to go? Actually, me end this program with 500 comments. I will go and get or 1,000 comments. Let 350 come from you. In fact, keep writing. Yeah? Instead of Matthias and his people to hold government accountable for the failures they will buy, and they beat it around the bush, going after churches. Instead of Chokomilo, Madam Edwin, Nando to her,
to hold Mary and the Florence accountable for ego COS flav. Hana Okwuluora and the ABJ. That is why Ijele categorize these two people. Because all different things they are making the same mistakes. And they will not get any answer. So look at what Chokomilo and they are doing. Look at if I hear them. Now, can go up another thing. Ijo Matthias Nando Tue Gulu Igbo and their likes. Higher one that in a church in where the number. Now the church in where the influence to go after the government. Government respond okay for their explanation. Na church mwelu the influence na church mwelu onu na church mwelu the numbers and na church mwelu the power to go after the government. No way for government in him and na government here respond to them. Then Ijo Edwin and the Chokomilo and the Kelechia ha say no Okwuluora with the influence, no Okwuluora mamadu, no Okwuluora with the ground. Oyeji we hold these people accountable. Juzie ha kedi Okwuluora yeme ha say no Okwuluora suppose a right to UK embassy, a right to Nigerian embassy, a right to Ijele police, Jamaica report. He would accost someone. April Florence, we discussion with her. All these things with her. Okwuluora and Ndi Igbo yeme. Ijele Matthias ha say na church is supposed to read the preach against the government. Na church is supposed to lead protest. You want to go? Na church is supposed to lead protest. Na church is supposed to make distance. Now the question na Joe, can we reconcile these two things in Negu? Obulu na Chokomilo walk into any police station, Jamaica report. Aya arrest here. Okwo Mary the letter now to Nde open letter to Nde Chori Okwuluora and Ndi Igbo award. Since this issue of COS, has she ever written any open letter to the government of UK? Has she ever written any open letter to the government of Nigeria? Has she ever written any open letter to the ambassador of Nigeria to UK? Has she ever written any letter to the UK ambassador to Nigeria? Has she ever written any letter to the Nigerian association living in UK? Has she ever gotten any court summon from any lawyer to the suspect? Has she done that? No. So she knows that writing an open letter can actually get to the hearing of Ndo in a letter. Then why Ojiwe Nacho ka in her own case call somebody else? You marry all those things. They spend more time looking for Okwuluora. They spend more time waiting for Okwuluora to speak. They spend more time waiting for Okwuluora to do what they can do themselves. The same thing with Matthias and Ndi Igbo. Why waiting for church to lead a protest when you can lead a protest? You told us that no na achopwana church. Oburu no na achopwana church. Ogo se no na no chiwena. You got to go. Oh no. Sensitize the China our people. Ogo serena no again go ground. Don't you think that it is time to start engaging the government? Don't you think that it is time to start leading the protest? Don't you think that it is time to start writing to the government? That is why they keep shooting the right mbo, na the wrong target. Oge ana akwatu Olulueke Ekwulobia, Mazi Dibia, wrote a letter to Anambra State government. He wrote a letter to the office of the Anambra South Senatorial District Senator Patrick Ivanyoba.
He wrote a letter to the commissioner of police. That is to show you, na farm if but they decided to be chasing shadows. Has he ever written any letter to the government based on a lot of abnormalities in Anambra State? Has he ever written any letter to the Anambra State, to the Commissioner of Police, based on the insecurities in the Southeast? Has he ever written any letter to Ifeanyi Uba, based on any Ilo Adrom man Anambra State who need to address here? Does it mean no so many things in Anambra State need the government attention? Somebody can write a letter and address to the state government. Misplaced priority. You will head nowhere. You will head nowhere. Ishi, Anambra State here, Niger Lagos. You must cross Niger Bridge. Yes, unless you side Kogi, Ja Abuja, we see Abuja, we Barataba. That will be wasting your time and resources and even energy. Why will you do that when you can easily get into Onitsha, cross the Niger Bridge? If no go to no Anambra Airport to Kineje, okay, na that route, and the plane now you fefelili. You gotta go. Kirifi na balong gong when you can actually go direct. Yeah? When you can actually go direct, you want to go to your father and ask him for a favor. Ebiakutem, semu nyerugaka jegwa your dad. When you can actually go to your dad, and even make that request more better than me because you know him more than I do. Is that not what is happening? So why na yenwe quietness everywhere? When you are fighting more like an unending battle, it is not ending because you have never defined it, given it a direction. Every other thing in a me now point towards that direction. That is what it is. That is what it is. Eh? Now everything in our pursue in this life, you must define what you are doing. You must define what your aim and objective are. So that only case we pour on a table for a discussion. Only case we pour on a table for a dialogue. Then, Emmanuel no onye go na sit in a table with the right person. Onye ona ya serve as a mediator, a mediator between you and the right source. Ebe na channel that your request to. So now, I want to come in now to help Mary, Chokomiro, and Ndotwe. Who should I organize a meeting with? A lot ago? Yes, Nebe, Jidofo Nebe more, Nebe more, we need to work. We need to, my problem with you, we need a book, we the comment. Now we need to naka now. Now we need to naka. A what ago? So, let's take it and actually help Chokomiro and Mary Haketa. Kelonye mapwo meeting between Hana. Somebody na eba gwamopo na mama ife neme. Kelonye onye go na enologo. Ka mma akpo go na meeting. Ko onye na ebe go na onye anologo. Ko onye gbalugo na onye amebiri ife go na ewe no wogo. Ko onye gbalugo na mufukolo onye ahụ jigo ụgwọ ka ọ nọ na St. Mary's o. Ijezie na St. Mary's go na onye ahụ we no wogo. Achọ m ịma onye ọnwụ na wonya liletiri information ahụ mere ji we no wogo. Do inconsequential. What I go? Although inconsequential. So, who should I organize a meeting with you? Kelonye defa. Nchi kpọrọ meeting between you now and the onye go na ene nwoku. Ombia ahapụ m onye go na ene logo. Ombia ahapụ m onye go na ene azụ ego. Ombia ahapụ m onye go na ene azụ ana. Jezie organize a meeting between you and onye gbalogo na Mr. Okeke na akụkọ nni na anago. Iwe jezie go na Okeke we zọba ana. I don't know if I'm communicating. I am trying to see where I can squeeze in Okwuluora and the ABJ in that matter. I am also trying to see how I can squeeze in Christianity in the problem matter na Nigeria. I am trying as much as I can to see where I can squeeze in these two inconsequential factors.
That is what I'm trying to do. Who should I organize a meeting with? So, why won't I organize a meeting between Madam Florence and the Ndoji Ugwo? Between Mary and the Ndoji Ugwo? Whichever role they play, now that thing is the same role Okwuluora and Igbo may choose to play. So if all of us can play that role, I na Okwuluora and Igbo can play. Why can't we go ahead and play that role? Are you getting me? If I know that I can quickly go into a police station and report Florence or Mary, if I know that I can get the Madam Florence arrested, if I know that I can get the Madam Mary arrested, if I know that na me wotani court order purchase account, if I know that na me jemube Florence no obodo oyiwo and na address be and na number to communicate with her, if I know that I can do that, why will I want Okwuluora and Igbo to come and do it? Will do special with Okwuluora and Igbo doing it? Is it not the result that we are all interested in? Eh? And why will we even spend 5 months calling Okwuluora and Igbo to come and do what all of us can do? Okwuluora and Igbo are the more powerful than the whole Igbos. Okwuluora and Igbo are the more powerful than the whole Igbos. I am asking. The church are the more powerful than the whole Igbos. What is it that the churches can do? People do show reha. They lead a one-man protest with a few people. Or we pay na media houses because na ha na haji media naka. Any news you have, they will publish it and people will hear. So, why are you waiting for the churches to do what you can also do? Whatever you are passing through, our religious leaders are also passing through that. The bishop in Lagos, we're not east here. All no ba plane delay, and we're turbulence name, only to na airport. Ki na-eche maka insecurity, ka ọ na-eche maka insecurity. Ka ị na-aga na ajọ ilo, ka ọ na-aga na ajọ ilo. Ka ị na-agba n'ilo n'isi Lagos Ababa, ka nyanwa na-agba ife ọhụ na izuru n'ile a, ka o zuru n'ile a, ile ahụ ịgbalụ ka ọ gbarụ na dilo. So, onyanwa na-asọfazi ife ahụ more than ngụnwa ihe ji eche ka ọ bụrụ nya ya bịazi kwuwe. Are they more citizens of this country than you? Are they more human beings than you? These are necessary questions we should be asking. These are necessary questions we should be asking. These are necessary questions we should be asking. So, kelebe ha no keta because na ha mana because na ha mana because Nahamana, they are fighting a lost battle. That is why Haji Abia off and on. So now, but the very dark man Okwuluora and Igbo, they all jumped out, thinking that anything can come out of. Can you come to my land and cultivate, and expect me to wait to keep quiet and allow you to cultivate near he grow? You go and harvest. It's not possible. It's not possible. So can you drag me to come and pay the debt to federal government teach? I cannot. Can you drag me to come and pay the debt teach? You cannot. So why will you even be happy? Why will you even be happy na Michael Zekume show interest? Will you even go to anywhere? Why are you happy? At all. So, when the very dark man says something about the case of COS, I want to know exactly why they were happy. I want to know exactly why they were happy. Alex Ogua, Biko, my brother, and my young ayo. Any na this ofeke jido for no here. Any chance to exhibit more of ofekeism here
in this page. Happier. It is between him and me. Eghotana? Ọmaghị ife. Ọwụ ofeke. Ọ na-eme mkpọkwu. Onweghị ife ọ pasatara. Ọwụ a bandit. Happier ya nọrọ ebe a na-efulu around. Don't even I reply na to anything on a day. Scroll on a page nina from beginning to end oji way bata broadcaster jenene gbakenem anything do reasonable o de goro here. Onye nọ na punk ebe ọ na-aṅụ Igbo ma ọ na-agbakọrọ ma wee sembulu mmiri. Mpụta ebe a ka mụ na ya nọ na-exchange words. Etu ansi amụ ya amụ, etu ansi make mockery of him. Ọ ife mma dị eme because odebo ife mma, odebo something nwere ike reply to. Ịghọtago? Ọkwa na-eme ide comment ebe a, I reply ya to it. Ngwa go scroll up since o ji wee comment na this broadcast. Gwa m one single thing Udele ma reply to. So ka even I reply to him. Leave him. Ya nọrọ ebe a na-akpọkwugharịcha away. Ịghọtago? Ọkpọkwugharị wee ebe a kpọkwugharịcha kpọchi ikiri ebe a. Ozuzuru si ebe a pụọ. Ịghọtago? Ọkpọchi ikiri hia. Ozuzuru si ebe a pụọ. Ịghọtago? Monachi bịa mepere window ada ebe a. Ịghọtago? Ọkpọchi ikiri osi ebe a pụọ. So just like etu nsi ekwu mba brother, that one, this one, yeah, mepe ya like that. Mepekwe dalo. Ịghọtana? So as I was saying, the problem in Danwelu is that they are seeking justice from the wrong place. Kedu ife ha na-expect the very dark man ka ome? Kedu ife ha na-expect ya ka ome? You people, they were expecting him to come out, dodo Okwuluora aka n'ukwu, squeeze Okwuluora. In this way, this side, in one way, they are saying no. We are not saying that no Okwuluora wonya na jende ba yego. What we are saying is that he should come and help our people to go and retrieve their money in one way. If I can, in the other way, ha no na akpọkwa ya onye ohi. Ụfọdụ na say no conspiracy, no so na part of it. Two things. Ụfọdụ sere na ha say na aka Okwuluora Ndị Igbo do na. Ụfọdụ n'ime ha say no so na part of the crime. Na aka edone, na aka ABJ edone. In some cases, the same people who na-ekwu this one bịakwa na this place ha ekwukwa nka a na-ekwu ọnụ na abụ. Because only share about this broadcast. Kaba share this broadcast. Only share about this broadcast. Kaba share this broadcast. Alex, yes. Kaba share this broadcast. Yeah. You got to go. Because only share about this broadcast. Kaba share this broadcast. And the Kaba often like this program. Metuaka na ifunanya, if possible, wala me ifunanya ha wo na this broadcast. You got to go. So, ụfọdụ na-asị na Okwuluora Ndị Igbo na ha ama na aka ya adụghị ebe a. Ịghọtago? Na ha ama na aka ya adụrọ na ife a na-eme. Kama na ife ha chọrọ owo ka ọ bịa wole ọnụ ya kwuchitere ụmụ Igbo. Na the other side, ụfọdụ asịkwayo na aka ya dị ya na oligoshia na onye ohi na ife ahụ plan. Na the other side again, the same people na-ekwu nke a, they are also saying the other one. So why can't you do the job and indict Okwuluora Ndị Igbo? Have you suddenly accepted the fact that Okwuluora Ndị Igbo wield so much influence? Have you suddenly recognized the fact that Okwuluora Ndị Igbo is a force to reckon with? Have you finally come to the reality that Okwuluora Ndị Igbo is a figure you can count on? If you are coming out in that way, give him that credit. Give him that credit which he deserves. Then,
you owe a favor the way you should ask a favor from him. Perhaps he may listen to you. Perhaps he may listen to you. Yeje quickly to see beto. Kije yo a favor. Jena a favor with pride. Now a favor with arrogance. Now brag. Will I a favor? How can he do that for you? You will first of all accept the fact that you are helpless in that matter. That is number one. You will secondly accept the fact that no one will what it takes to help you in that matter. You will thirdly acknowledge the fact that no one will deliver. He no full sense of reasoning. That person should step in to help you like a king or like a queen or like a superpower which he is. You gotta go? You gotta go? Jido fast na nwata pakari ibe na nko. Ase na okpare na akpare na jofia. I cannot help you. One ase na nwata pakari ibe na nko. Ase na okpare na jofia. Okwo na ego gbala ofekegale ka ofulu. Se na nwata ibe egwo na ogwu ego. Okwo no o de person nwata ibe o pass na school ka ifulu se okwori expo wi fo gburu. Okwori uno gbala gale ka ifulu. Okwori environment gbala gale ka ifulu. Ọ na-agba otika n'isi kedu n'isi onye anọ kedu n'isi onye anọ kedu n'isi onye anọ ebe ifuru ị na-ebela akwa who the list of uno so na the list of uno ya afuna around ebe anọ kedu ife ọ na-agbakasịrị gị isi ebe ha dụrụ nke anything but you now no ebe ifuru nnọ kịta na-agba popcorn n'isi kedu ife ọ na-agba popcorn n'isi ọ bụrụ na ị chọrọ itu uno nnọ na-ese m ezugo your house is fine Oya gwagogo onu n'igwu oye. Same your house is fine. Onu ga ye bendi n'igwu oye. Onu ga ye bendi n'igwu oye. Wa ye Ishi agbagharị. Si na nna nwanne na unogo malụ mma. Nwanne be ya amaka. Nwanne ebe nọ malụ mma. Oya gwagogo onu. Oya gwagogo onu. Uno gbala ofekegharị ka ọfụrụ si na uno ọnkụrụ mmadụ. Uno gbala ofekegharị. moto gbara ofekegharị ka ọ fụrụ sị ọ dị mma boro pose o jekwara boro moto mmadụ moto ahụ ihe boro tanwe onye je boro enyi nwoke lezu 350 obi ihe gwenya buru pụwapụ o nwere onye ihe boro tanwu ka mdị 2.2 ya natara mmadụ ma ọ machi nke iwe je ozi ịghọtago so no moto gbara ofekegharị ka ọ fụrụ sị na moto mmadụ sị na boro pose uno gbara ofekegharị ka ọ fụrụ sị na uno ọnkụrụ mmadụ. Thank you Alex Ogwa, thank you very much. Enwere ndị isi kpakọrọ ọnụ dọkayo na ụfọdụ ndị ọzọ na-awọchi anyị hapụ ofeke. I can't help you. Ịghọtago ọ na nsizi ebe a na-akpụtebeghị ọ na nsizi ebe a nọ kịta na-akpụtebeghị ka obi wee tụgụ mma anyị exchange, we cannot exchange. Biri ibe ka m biri ibe m biri ibe ka m biri ibe m. Ịghọtago stay in your house. Let me stay in my house. So you will first of all recognize this power and strength of onye ahụ ị na-eje your favor. And the your favor no de nwa nke mmadụ. Ime ka ọ ghọta no favor ka ị na-ayọ. You cannot come with so much pride and arrogance. Ọha nwụnkụta the chance ezelewe elu. Especially Mary so na the shameless person follow na this issue. Now the most shameless person. Emarifa na agwa na mmadụ enweghị ifele. That lady enweghị ifele. Ife aka ndị mmadụ ji emegide ife wala aka ha tụ onwe ha nga. Afụgo m ndị na-eme ka ịghọtago. Afụgo m ndị na-eme ka afụgo m ndị na-eme ka ndị megidoro ife wala aka ha tụ onwe ha nga. And that is where she is heading to. Ebe aka that lady na-eje. That lady emegide ife wala aka tụ onwe nga. Jenu date onu date tata nkwuru okwu a ịma na anọ ụtụtụ a nwere ka o si atụ mmadụ anọ ụtụtụ a nwere ka o si atụ mmadụ igwuru ndị mmadụ wayo anya ọcha were ego ndị mmadụ. The first way to show remorse that na ife imelu na ịma ha ụma na ife imelu
not unintentional act, whereby repaying to people every single of their money cannot in your possession by concealing the proceed in the mother in all their shameless reporter saying they seek justice from Madam Flo. From Madam Flo. I dare you to go to her house on Agonayana on a UK. I dare you to go to her house in UK. Can you feel na chakasalanya na Okwuluora And Igbo? Nwanyi ibe wu na jege go na UK. Na UK balance ya na ejere onwe ya olu. E put na Facebook bia na form gali na ebegari akwa na enyegari mkpoto na Facebook. Nwanyi ibe wu. A woman like you. A woman like you. A drag nwo nwanyi ibe wu no nwoke ki jere drag. A drag nwo nwanyi ibe wu no nwoke ki jere drag. Shameless people. Shameless eberima. Agwa mo na amucha ngwa nwe jebe ohi. Sometimes I'm on me for that lady nation. You are sitting down on people's money. You are sitting down nenu more than 15,000 pounds of the mother. Ego Mary Ji. Ego Madam Florence Iji. Ego the mother Iji. Kalile ego Madam Kalile ginye Madam Florence at the moment now. Puta bagaye Mary. Puta bagaye. Ego ne kinye Madam Florence. Inyeri 36,000 pounds ko gono. Nime 36,000 pounds ha. Okushiga na ebe 16,000 something. Ego die n'aka, ego inyeri no ego inyeri kita die n'aka is about ebe 20,000 pounds or less. But ego nde mmadu iji is over 40,000 to 50,000 pounds. So go na Florence, kele onye kawulu onye ohi. You gotta go. Go na Florence, kele onye kawulu onye ohi. You gotta go. If you na-ekwu do very simple. Na ọwụrụ na decide ya ka iti uche na ka ishie ihe na ụdị ansi wee na-ekwu ya. Efu na ife na-ekwu si eto akwụrụ ọtọ n'anya ka siga. Ego na-akọtalụ ndị mmadụ total is over 50,000 pounds. N'ime 50,000 pounds ha, inye Florence ebe 36,000. N'ime 36,000 ha, Florence a balance go ebe 16,000 something. Ego uduzi Florence n'aka is ebe 19,000 something to 20,000. But ego ndị mmadụ ka dowo n'aka is still above 50,000 pounds or 40 something thousand pounds. So go na Florence, kolonye kawulo onye ohi. Kelonye kawulo onye ohi. Onefro no ngu onye ohi now. Onefro no ngu onye ohi. Iye eji aka otu onwe nga na amabugari ebe niile adomo mbala. Okpara na ele ọkụ na aha mmanụ. O si na ahụ amake. Ama m odego. I know your type. You gotta go. Jidofo na-ede this thing more and more and more and more. Na-ede the comment more and more. Igbo also na comment ya mmanụ. Idedewe comment ya nnago. Igbo also na comment section na nnewi na nnago. No leba na-ede comment. I need your comment. I need engagement ide ebe agbako. Oga Ndubisi Ikechukwu Patrick ọdụ egwu ndị otu ihe gbara ọsọ mana ọdụ ka nyanwa wu ofeke amahụ mgbe ekere nke ụkwa ọmụhụ na ndị ọzọ ọmụhụ na other people has left the WhatsApp group. Ọ na-ede isi na-eche ka ọma na onwere ndị ya bịa nyere ya aka. O dego comment ebe a for almost 30 minutes yo. O dego comment ebe a for over 30 minutes na-eche ka ọma na ndị otu ya join ya. Ndị otu ya abandon ya. Nwa okpuru ka nọ na-ede. Ịghọtago? O dego comment ebe a for over 30 minutes. Na-eche ka ọma na ndị otu ya bịa join ya. Ndị otu ya na-ewe ndu. Ọ maka na-ede. Ọ ka na-ede. Na ọ nwegwo ndị nna ji ike o. Ọ nwegwo ndị nna ji ike. O nwe ndị nna ji ike. Onwegwo ndị nna ji ike. They are all
criminals from A to Z, all involved in that COS saga. Exactly. Hanchani Jido Felicia Bomego Njibata o Ego Njibata Kakanko in Amwamu. Ego Njibata Kakanko, where did you go Jibata on our Elisha Bonunkemnu? Ah, Lijego Jibata, and now I'm up to now. I can element. Up to now, I can element. I can negotiate. Oh, Elisha meant where you go to Luni. You got to go. Elisha, on your own now. See outside the bata. E can be in a pocket here now. E can ferment. You go makola. Jonia, he cannot do his. If I want to say he can. You got to go. This is me reaping the fruit of years not outside. You got to go. Oh, this is me reaping the fruit of years not outside. It shock you. It shock you. Oh, na up to now. No nya ka na eme o ma ya ka na akpu opopụta ego ka makosiro onu. E ga atopụrụ na rapa. Nwanne respect yo ya not easy. E ghọtara ife ngwa it is not easy. To be a man is not easy. E ghọtago. If onye ka ukwu no ka it will not cost you anything. Okoma asago ye. Ngwa agwa ife ngwa agwa ngana eju ajụjụ ma asaga asangie. Man ị na-edegheri agbago na-ede. Ifo na nke ịsara ejụrụ kịta na mụ sara ya clean. Esiri nke ife kpatara mejibo wee na chiga wee gba na ego nji natara m erichabụghị n'oge nna nata na o nwere ego mmapụrụ erichabụ nya o nwere ike eribo odu nyọkara ịghọtago ị na-achọzi ka nna na jemegun ebe aka debere ego a na-eri eri so as I was saying mgbe o dekwalụ mgbe o dekwalụ ife anyị asakwa ya ọzọ ịghọtago ife m na-ekwu du very clear and simple ka o ya esi wee wụrụ an accomplice na a crime ka o ya esi wụ an accomplice na a crime wonya ya pụta na cry the loudest. That is one thing I still fail to understand. I still fail to understand why it will be Mary who will be everywhere. The same Mary is an accomplice. The same Mary did business with this COS issue or brought a victim. The same Mary would only refund the golegwe the highest. Even an agent who would have 40-something thousand pounds, I refund the body even 1 cent, even £1. This same Mary I know when you refund the most money. Why must it be her crying and all over the places? Why must it be her? When they now had didn't take Berima. When do he now do too hard and didn't take it? And the only time Haji anokata mwe ushe mmadụ mgbe kedoro ha no dokeho do gwazie ha say your last prayer. E wadago o na dok ebe ha no e we sentence ya ha to ebe ha ye jezu ike ebe a ke ya no we fu ha he melto because they have done everything humanly possible. Onya kpata ma ndị nto n'ime ha ejidere ha ka do hardened even at the point of their arrest. Mgbe ha ji anokata chọwazie ụzọ for safety mgbe ọ dụgoro ha obvious na ọkwụ na ka mmadụ na-ana ife ịghọtago iwe fụ ha ewe megharịba ahụ ịghọtago ewe megharịba ahụ so kere ife oyi eji wee wụrụ nya wonye ya ada cry the loudest. That explains the reason ha ji abịa off and on cold and warm kele ebe ha nọ kpagharịalụ na pages ha now. Bagariano na pages here now. Tell me, when last did they talk about COS? When last did they talk about COS? I want to know. When last did they talk about COS? Somebody, wham. I want to know the last time they talk about COS. Yeah? Yeah? They are no, look at it. Look at it. No Okwuluora Ndi Igbo, na ekwuru ndị mmadụ ọnụ ha. Are you going to force him to come out and speak in a case where you people accuse him
of iwu onye ohi na Okwuluora Ndị Igbo wuo Okwuluora oke ngwa Louis Carter ba yi wo kpata Ozuora ngwa jekwu ebe enu kwa na iwuriri iwu na kpata Ozuora ma o ifuze ye ba na eme donation isi ya na iwuriri iwu na kpata Ozuora na iwu na enyeriri ego then opụta ife adị igwe na iwu na opụta ife adị na iwuriri iwu na opụta na ife ga-adị then ekwu eme isi ya na iwu na ekwu eme nyapụta na oyekwuriri ime then ọnwa na-etiri ọra isi ya na iwuriri iwu na ọnwa na-etiri ọra na ọ ga-apụtalịrị tielu ọha. That is what you people are doing. That is what you people are doing. You cannot emotionally blackmail Okwuluora Ndị Igbo. You cannot emotionally blackmail Okwuluora Ndị Igbo. And that is why I do in a stand then that you people must apologize to Okwuluora Ndị Igbo. And they openly, or personally, unu get tender that apology. Openly. Man, you people will always be disappointed. Unu choje no water Speaker House of Representatives. Unu choka this matter gone at the floor of the National Assembly today. It will still come out the same. The only way I see when solution one the House, the Senate House or the House of Rep. Bidolu mele a lot of things towards how to get to Madam Florence or Mary. Yeah. Una afuwo nago. Yeah? My uncle, oh my God, does it matter? Go and read the history of Aliko Dangote, my friend. Can you fool now no na flow for this boy? Yeah? Can be can lead to an ankete, can sukeruzi an ankete. Manon and sukeruan an ankete, no miro ties call. If you can go with a kulupu abagisi. Can secretary can suke na nankete, sukeruan an ankete, ya da fu na for comment na ties don an eba. So meaning that one kaya da kwa fu. Can you na fu? Mo no na leather seat in don with an afo. Can sukeru na nankete. Mama sukeru na nankete mpugodu ni hu eba. If kwa stainless steel fu pillar. Ties do kwane. So me Jesse Berry made the broadcast. Ki wezu ike on jebe made the broadcast ki wezu ike. Yeah. Anakpo na bedroom ebe ake ya no we ka bole. Yeah. Kom gbagolenu. Nke a nwere ike ikati ya akwa. Because na ya fukwa another environment ifu bo mbo. Yeah. Debe kwuo mo ide nke mmasa ga sango. Write more. Comment more. You got to go. So unless now the National Assembly take the necessary action towards either Madam Flo or Mary, unless na Matthias Ezakoha, a move will find there a way to hold government responsible. These two parties, you can never head anywhere. Now, it's so unfortunately that Matthias Efa. Na Matthias Efa. Enwelo anything and fight for the good of common men. As far as I had concern, they are fighting to protect their own religion. It is all about Ogo Kanoka. It is all about Ogo Tommy and the Jolly. It is all about Ogugino tomato and the other tomatoes. It is all about Seaman rice and the Koshais rice. It is all about GUO and God is good. It is all about United Nigeria and the Air Peace. It is all about the Ethiopian Airways and British Airways. That is how they see what is happening. That will explain to you the reason how you will believe na fanta na mmiri nwere ike guarantee your safety along the seas along the shores of the river. But na olive oil agosila agosi itelu na ebi fe na emewu that it cannot heal it cannot heal you any sickness. It cannot heal any sickness. That is the only reason how you will believe. Na fanta na mmiri nwere ike guarantee your safety, but na sticker emalo na moto cannot guarantee your safety.
That is why how you do believe na Fanta ịgbari na mmiri, we guarantee your safety, but na holy water engolo or a sprinkle na a place that it cannot drive out ajomwo na. If not about religion to religion. Tell me. Tell me. Then you can understand what I am talking about. You can understand. So to him, it is not all about the condition in the Madonna Nigeria today. It is not all about condition in the Madonna Oboda today. It is all about his selfish interest. Ojo Inugo, the League of General Overseers. Owolona a church owner in Nigeria today. So we want to see him now practicing what he is preaching. The time of talking is over. We want to begin to see action. Let your action now begin to match your word. Your words. Shinwe Samuel, you are welcome. Let your actions from now henceforth begin to match the words in a dish out to people. It doesn't mean anywhere. It mean well for the Igbos at all. I want the people to understand this. It doesn't mean well for the Igbos. Yes, you opened your church the same way Ebukobisi Wemepenke. When Ebukobi opened his own ministry, he grew his ministry. He suffered. It wasn't like a bed of roses. He suffered. In this life, always pray to have an uncle like this one in Ekumwelu. Always pray to have an uncle like this one in Ekumwelu. It will pay to have an uncle like this one in Ekumwelu. What I go? Eh? Hello? Monsieur. Okay. So, as I was saying, eh? Hey, what I go? So, as I was saying, Ebukobi suffered to build his ministry. Oyedepo suffered to build Winners Chapel, right? Adeboye suffered to build Redeem. Even Anglican churches and the Catholic churches, although are easy to germinate here in Nigeria. So Hanchani name were the days of their humble beginning, just like you. But they did not do that by Ekokose people Isiono. They did not do that with act of jealousy. They did not do that by you about a confusion against Matanibe. Ekokose one na one Isiono. What I go? They did that because Naham will a clear vision of where they are going. What you are seeing today, yes, Kumuyi of deeper life. What you are seeing today is a clear vision. Many years ago. And you cannot say that it's not a clear vision because today you can see what they have grown to become. And that is why if onye n'ime ha anya Land Cruiser,
ife onye nyalụ private jet ị na-ataji anya, ife onye bi na mansion ị na-ataji anya, ife onye lụrụ 100,000 capacity ị na-ataji anya, ife onye lụrụ 5 fingers ị na-ataji anya. Kedu ife ị na-atajiri anya n'ife niile? Go and trace 30 to 40 years na ndụ nda, you will see you ije nene 30 40 years ago na ndụ nda onye ya afụ somebody do worse than Matthias Ezeaku. That is who you will see. But they managed to pull over on a mbido ime business tagide afụfụ mgbe m ebidozi enjoy the fruit of my labor. Do you know what it is? Ngwa organize good mmadụ 100 ahụ na organize ọkwa crusade ka ịkpọrọ ha abịa nwuho. That is how difficult it is to manage people. Crusade ka ịkpọrọ n'Enugu na Christmas period onwere onye n'ime ha bịara, and yet ha na-asị we are with you, we are with you. That is how difficult it is to manage people. Every Sunday since iji wee mepe Omenala bụ ụzọ eziokwu, the same crowd, the same congregation, the same faces, the same people we na abịa ebe ahụ wee ruo today. All these manage people. Can you grow that place? Ka unu overgrow that space unu nọ na-eme since unu ji wee bido? No one feel that what these people have managed to do all these years, that it is easy. Do you think that for Ebuka Obi to build confidence n'ebe ndị mmadụ nọ, do you think that it is easy? Did you not see how your people abandoned you mgbe isi Abuja abata ị nọ n'elu moto na-efere ikuku aka? Ọ bụrụ na n'ilu go to the level of ebe ha nọ, from Anambra State Airport to Mkpọ, ya do blocked. After Mkpọ ahụ ya do blocked. Ndị moto ya esoghu ya elu moto 50. Ndị nọ n'ilo nwere ike ayafuri ebe ya adugo fosto ịchọ security a ị na-asị ndị na ha ji aga ya adugo fosto ishe, because ụbọchị ha furu m ebe Ijele mfu polisi na-esoghu n'azụ wee tie sị emere that video that day. That video mmere ebe emegherie door, so ọ chọpụtago na level ebe ọ na-egru oketa, na level ebe ọ na-egru oketa normal go that na ya enwe na many people ya nọ na nkọ meperie door, olituo emechie door, meaning na ọ count go onwe asị ndị ahịa ejizi akafe emepe door. Very soon afụkwara maka ndị na-ekwu okwu onye a na-eji anara Bible. Very soon olukwa to the level ebe ya osi ha na moto rituo eje na kọrọ ife niile oji ihe eji nwayọ togido wee toruo ebe niile ahụ ya pụta gata ibido gị ime business today ijekwu Sonic ha na ibe edo ha go na ha azọba line of the possible like that. This is so many years majeri eze he na afụ. This is so many years of hard labor in the vineyard of God and in the people's ministry. This is so many years. Oduru easy. Eshikongo family of 4, ụmụ 4, nwunye ofu with ngongo 6. Ụfọdụ ashikwanwuhodu their immediate family. When you don't beyond your immediate family. Ikwulihodo okwu n'ụmụnna. No, people of different villages, different tribes, different communities, living in different countries. No, under one umbrella. Time is coming when people like Adeboye, Ebuka Obi, Oyedepo, choosing they should be allowed to lead Nigeria as their president. Because if they can manage to set a rule and a guide for millions of people who says they cannot lead Nigeria, who says they cannot be president of Nigeria. Obrona Adeboye nwere ike coordinate thousands of churches here scattered all over the world. Coordinate thousands of pastors here scattered all over the world. Coordinate millions of followers here all over the world. Who says they cannot lead Nigeria? Those are the area where we should be going to now. The neighbor known as Shoputana no Okwuluora And Igbo do more kajad than etu isi weche. Why can't all of you help us to push? Ka Enugu state government or Anambra state government may Okwuluora, the commissioner for youth and sports,
Why can't we push for federal state government or Enugu state government to make Okwuluora commissioner for youth and sports? Why can't we push for federal government to adopt him and take him into the Ministry of Youth and Empowerment? Why can't we do that? Since we have seen how solid the guy is on the ground. Some of these people, they saw tomorrow. They saw tomorrow. They saw tomorrow. They were able to see what is going to happen today. 30 to 40 years ago. They projected. They started planning for today. 20 to 30 years ago. They have the plan for today. On all the kind of leaders Nigeria need. We need leaders in Nigeria who can be. We need leaders in Nigeria who can be able to plan for years. You see? That is what we need. Yeah? Ono hapo area ebe ono ya de ekwu jena akọ ya nyampo jena akife enweghị isi jena akife enweghị isi ha bụ ejike moment of truth na ejike ewe onye mkpụrụ mmiri ejike na-aṅụ kolos onweghị ife ya emecha n'ụwa ka m ghara ikweta na ejike na-aṅụ mkpụrụ mmiri ọ kolos. So Nda do as guilty as these people. Onya do as guilty as Onya. That is what it is. They are both chasing shadows. The same way as we celebrate the very dark man, Okwuluora, as we celebrate BBC Igbo. Mgbe showere posturu maka Ijele. So ha kelu mgbe ugboro one agbụsị ya agba ike owe mụrụ akọ. Yes. Ugboro one ka agbụsị ya agba otule wee mụrụ akọ. Instead of uno ya chọọ a way to put money together. Nyere Ijele aka. Ijele achọta ezigbo lawyer. We secure wa for this year. On the celebrate and Showole who runs a page and a news platform the same way AIT and Channel Sisi Wedo. Not even strong as Channel and AIT. And the NTA. No post through. Now arrested Ijele. They celebrated it all over Facebook. Those are the kind of people. And I advise, I don't advise. Can you find advice in the own? On I don't want that advice. On I don't want that advice because to me, when he funu advice me, and what I go, when he funu advice me, on I had cut off ma. On I had cut off ma. They celebrated a Facebook publication. They celebrated a news, a business madu melu, engagement madu cholo. That was what they were celebrating. The same way as when they celebrated that very dark man put a call out somebody who is completely innocent of Nsowudu on the ground. Unuma unye do guilty of if I honor na accuse Okwuluora. If I know to cannot go back to Madam Florence na dog, say guilty or not guilty, or say not guilty. Ni men oku not guilty. E cannot accuse another person. No, nya wonye the guilty. Then I joy say ni men is the guilty. Will any other person collaborate with you? Will any conspiracy with any other person? And will any third party? And will any fourth party? And will any fifth party? Or say you name we hope.
Then you are busy looking for the second party, looking for the third party, looking for the fourth and fifth party, rather than holding the first party accountable to pay what she owe. He said that ignorance is not a disease. It is a disease, of course. It is a disease. It is a disease. I like Omo they come Facebook Udo. I don't like it. If you made you well like here, now the whole justice in the buy na Facebook, none, we haven't seen anyone. Ijele is not out of detention. Why is Facebook quiet? Unless in Ijele or Potago, Ijele is not out of detention. You people still have a lot of work in your hands to do. Why is Facebook quiet? When I shock we work on the Western as we work on the way. Emani we ma hate aka. E we mi we. Eh? Kedi Facebook ye jido quiet ebe Ijele chukwuka. A force to reckon with according to Ejike. The greatest of them all. The strongest man. The man who cannot be arrested. The man who has more powers than the whole politicians together put in Igbo Land. I had to even argue with my friend. My friend, they said, no, na mama honyi Ijele wo. Ni ifa Ijele na Ndi Igbo bu na eme meri Ijele. Ni Ijele na federal government o 5 and 6. Na Abuja Ijele bi. Ni Ijele na alaho na DSS office. Ni Ijele na Inspector General of Police na Aṅụti. Ni Ijele na eje na n'office Tinubu jela hola. Ni Ijele na nsiye ogono. Osim ni Ijele wonya wo de mwesi edo Ijele oka even our governors we nwe power. Osim ni Ijele ka even hope ụzọ dị mma we nwe power. Say is that so? Or how powerful Ijele do? Mama wezuga amaho. But guess what? That was how they pushed him. That was how they pushed him. They pushed him until I bar into the dungeon on air today. Now, they expect that Facebook will be quiet now. It can never. We will never allow it. So why will Facebook be quiet when Ijele is still in detention? Then why will Facebook be quiet when Okwuluora And Igbo and ABJ has not fully paid back the people Hanako Diego COS? Why Facebook yejido quiet? ABJ na Okwuluora And Igbo okwuchi ya go ndị mmadụ ego COS ha na je people. Kedu ife Facebook yeji we do quiet? Mary onata ga ego ekperima. Onata ga ego. Kedu ife Facebook yeji we do quiet? O ife ma ha agota nke na agari misi. Verydarkman or arrest go Okwuluora And Igbo. Kedu ife Facebook yeji do quiet? These are pending questions. Kedu ife Facebook yeji do quiet? The Verydarkman or arrest go Okwuluora And Igbo. Kedu ife Facebook yeji do quiet? Then when you're Madalo, Oga Peter, I can see you. Then Zion ministry will close, go down. Somebody gonna nyasem that na Ebuka Obi na ndozo na eme ife niile mana na Pararamok News and Ijele and onye obodo ye close down Zion ministry pata. Then I am asking you, the last time I checked, and then the night of open heaven, and I saw more than 50,000 people watching that program at the same time. Okay, for Dalo, okay, for John Dalo. I saw more than 50,000 people watching that program. The last time I checked, and you walk beside the Zion ministry, but Nande Zion Kaloko Bosoka, meaning that the Zion ministry can run. The last time I checked, Ebuka Obi is still the spiritual director of Zion Prayer Ministry. The last time I checked too. And this last time, I'm not going to check it. A few minutes ago. The last time I checked, Engineer Chinwike
He's still the twin brother of Ebuka Obi. The last time I checked, Zion ka wonye Zion. Or Zion go from Zion. Oka onya nwe Zorobita. Zorobito Mexico. I want to know what has changed from all these controversies done on Facebook. The only one, though now confirmed and sorted out and settled, is that na one night Nwoke Junior Pope Nwulanwu, may his soul rest in peace. But that one has never been an issue. It happened, we all cried. We all mourned him. And we move. Console the family. Waiting for the day he will be put to rest. There was never a controversy. It was confirmed within 24 hours. But every other matter, Kadopenden, tell me why Wikeleshi ever put down his phone. Chokomilo, the prince of watching from London Bridge. Chokomilo watching from London Bridge. London Bridge or Bajiena. London Bridge or Bajiena. Are you no longer watching from London Bridge? Unu na-echekwa mgbe BBC Igbo yebukwa Okwuluora And Igbo. You people can only agwago money agwo ni mbo. There are so only few things ono ya da achieve. One, ono ya de nye bloggers content. Ono ya de feed the bloggers. You will be paying bloggers from your own personal money. Because you people have paid that the freeze. You can't tell me that the Verydarkman is doing this for free. It's so unfortunate that any commitment to Numeleba, it is lost. Even crocodile tears Ishi. We have all seen your tears and your cry everywhere, and yet nothing has happened. You will be feeding bloggers, you will be paying bloggers, you will be giving bloggers content, you will be making more bloggers because more people will join the business with this COS matter. Then you will be making Okwuluora name to go global. Now, Oblosi so Ndi Igbo onye Okwuluora Ndi Igbo now. Ebe onye Yoruba to kada the freezing nwere ike iji Okwuluora good man we save afa. Onye Yoruba nwere ike iji Okwuluora good man we save afa. Good man obla ezigbo mmadụ, meaning ezigbo mmadụ. Mgbe ịkpọrọ egwe maka Okwuluora, ị ya akọwalie ụdị mmadụ Okwuluora ahụ. O wee jụọ na ajụjụ no. Ono mahozi no nwere ndị Igbo ya ajụnwa ajụjụ ndị Igbo agwa yes na eke onye asi eme. O wee jụọ na ajụjụ e wee gwa no. Na that guy ukwu ezigbo mmadụ ka ọ wuo. Ya wuru nwayo. Ya jụta from ọnụ a, or jụta from ọnụ a. Meanwhile 150,000 has gone down. You got to go 150,000 pongom has gone down from onye na-ebegharị akwa na Facebook na onwe ego. From onye na-ebegharị akwa na Facebook na onwe ego. Mana ọ mapụta 150,000 pianana ka de crucify Okwuluora for crime or committed. You got to go. You see? So now, when they went to the Verydarkman, hey, holiday is over. Filing that petition. Yes. Chibuzo Kafo, thank you. Check here. Filing that petition. We want to see that petition in Abuja. Yes. We are calling on you now. This is not like I will call the master prophet and nobody call the master prophet. This is us telling you, filing that petition now. We want that petition to be sitting in Abuja. Amo? File it in. We are waiting for you people. Just like every other person. Because I remember somebody in a bag, Verydarkman, please do not abandon me. Everybody has abandoned me. Look at what they are saying to me. Please do not abandon me. Do not abandon me. Do not abandon you on what? Alisa Travels. Mado. Dalo? Do not abandon you on what? Do not abandon you on what? So, Verydarkman who's now Inspector General of Police. So, Verydarkman who's now Nigerian Minister for Justice. So, Verydarkman who's now the Chief of Naval Staff. Now the Chief of Army Staff. Now Speaker.
House of Representatives. Now the Senate President, Abi, or special advisor to the President on any matter at all. Or Nyado in charge of COS na UK. Can you tell me why you should be telling him not to abandon you? Abandon you for what exactly? Abandon you for what? Exactly. Who even told you that na a matter or a case that happened in UK, that na Nigerian police with the jurisdiction over such matter? Or Kitibori bonus welu? Eh? Who told you that na a matter that happened in UK, that na Nigerian police with the jurisdiction over that matter to investigate the matter or to even do anything na that matter? Who told you? The only thing you people can do na Nigeria here is to either put Florence husband into question, or put Mary's husband into question, because these are the two people jack to her receive ego na Nigeria here. These are the two people jack to her receive ego na Nigeria here, so they have a case to answer in Nigeria here. But who told you that Okwuluora will a case to answer in Nigeria here? What crime has he committed here? I want to know. I am lecturing you people now. This is not a case of BAc in law or LLB in law. Eh? Real Councilor Onyekachi, thank you very much. Thank you very much. Eh? Who told you people that the Nigerian police were jurisdiction to investigate the case that happened in UK, when you people have not even lodged in an official report to the UK police? Who told you? Eh? So, can you tell me exactly what the very dark man is going to do? Get Okwuluora arrested? For what? Exactly. For crime or for opening a WhatsApp group in UK? Eh? For opening a WhatsApp group? Yeah? Emokona before Nde Kerifa na akpọ ndị polisi a. Kerifa na akpọ ndị polisi a na mbụ ndị Interpol. Emokona before ndị Interpol etracie ndị a na-atụ akwụkwọ from UK or from America to Nigeria. Emwakwo ife na-adụ involved na even FBI or Interpol. But all Interpol nwere ike cross from country to country. You got to go. Emako before extradite eri mmadu. They go extradition act. Kiwe water. Kiwe water. You people are going for a long thing. But no amaho. I don't sorry because no to ignorant of that. That is my worry. Is that none of the ignorant. You people don't even know what you want. Yeah? You people don't even know what you want. It's obvious that now Madam Florence who a citizen called na UK or a UK citizen called. It is a story that na Mary the well documented na UK. Shokomilo the well documented na UK or the king of UK called. What I go on you sing that na UK. Why can't you people sort out what has happened from that place? Why do people want a man from Nigeria? France make the profit here. Mary make the profit here. Mary keep profit here. France keep profit here. Okwuluora already ho one kobo. It's easier than Nigeria. Come fair call flight here in UK. Come man away for generation na UK. Unless no Okwuluora no chogi relocate to UK, or why not chogi relocate to UK, or not chogi just second visit na UK. I am not chogi just second visit na UK. Man ije UK for this issue of COS. Go Jerime back. Can he for Jerime there? What can he do there that Chokomiro cannot do? What can he do there that Mary cannot do? Why are they scared to even do something in the first place? Let me even ask. What is their fear? What is their fear?